Ndewono Ndioma. Today we're going to learn the various instances where we can use the word come in Igbo. You can just say come, which is bia. Say it with me again, bia. Good. We can also say bianso. Bianso, which means come closer. Bianso, come closer. Bia eba. Bia eba, come here. It is not bia neighbor. It's bia eba, okay? Come here. Biano lom, which means come to my house. Again, biano lom, come to my house. And the last one is biakutem, come to me. Somebody needs your help. You can say biakutem, come to me. Ahambo Oriako, Princess Enyinna-Okoro, nke si na Igbo dị mma, ebe anyị na-akụziri ụmụaka na ndị ka na-ebido asụsụ Igbo ka ha ghọta ya. Aga m ahụ unu mgbe ọzọ. Ka ọ dị.